ewu ọfịa dịka ị bịara obodo Mandela wee nwee opportunity wee fụ ebe ị na-arụ ọrụ security ekwa bụ na ịnweta ọrụ n'obodo a adịrọ isi. Ịnweta ọrụ n'obodo a adịrọ isi iwe fọrụ security enyere gị gị rụba ekwa ịmakwana inwetagodo ọrụ security a na because na ị nwere certificate ndị obodo ji arụ ọrụ security ya emefa ka a na-akwụfe ezigbo ụgwọ ị nwere the certificate then ndị contact ya ewezu n'ọrụ security a eke ego unu maybe into 3 bunye n'ofuke because na ị nwere akwụkwọ certificate eji alụ ndị obodo na-enwe eji alụchafa na-eme eji akwụfe ezigbo ụgwọ nke unu bụ ewe unu n'ọrụ security a na-akwụ unu peanut. But it's still better than nothing. Ịdị lucky inweta enu dami nọ na-asakayarị onwere ife na-alụ. So that lucky ahụ ịdịzi a na-akwụ ịda peanut a na-akwụ n'ọrụ security ije kpọrọ nwaanyị obodo lina n'ikpu nwaanyị obodo desi ya na nkọ eziokwu na gị na ya na-abụ ebiro mana ịkakwuruzi place anụmanụ nwaanyị obodo under salary place enye on salary place okwo mai place ikwa mai under salary place okwo nwanne nwaanyị under salary ọ bụgodu nọọsụ ofu nwa ka ebu nọọsụ gị nwa ka nne gị mụ gị onwekwa ụmụnna gị nwere place under salary ọ bụkwa na ị nwere ụmụnna onwekwa nwaanyị be anyị ndị lago before wee lapụfọ gbagote obodo Sauti ịkpọ na fon si nne biko nne achọrọ m place under salary onwekwa ofu ka ịlọta anụmanụ citizen ịbịa na befa ka ịbịa buru ike. Hey, akwa agụbuo m ọ dị ka mbewe akwa dịzie ka ọnụ nwanne nwoke atịrị ife a iwe lọrụ anụmanụ ịtara afụ bata na befa ka iburu ike wee nọrọ ọfụma ka iburu ike bunatara anyị na Naijiria ka ndị Naijiria kwebe oyoyo ijizie dara anụmanụ nwaanyị obodo ịbịa ilena n'ikpue n'ikpu pọtọpọtọ ikpu dọtị ijezie dalia je place enye under salary ekwa ijezie place enye under salary ewu ọfịa na-akwụ ọgwụ every month ịnata nwa jai a na-enye na security peanut a na-enye na security ike enyi ịbụọ ikwu onyanwa ịnata nwa jai peanut a na-enye gị ike enyi ịbụọ inye anụmanụ nwaanyị obodo onwekwa ife omeli ya onyekwe ya akwụkwọ obodo onyekwa permit onyekwa ife ọbụla ị na-akwụ ya salary ọ mụtakwuru ọrụ ya nwa. Hey, duto na inwere akwụkwọ kwụ ya iwe sakagharị na-akpagharị na street ndị mige wee lie gị lie anụmanụ ewu after ka ndị mige li gị inwere na ego eji akpọ lọya ka ọ gbapụta ya ikponwụrụ lọya anụmanụ nwaanyị obodo i place under salary enwekwa ife omenwuru gị ebuna gị Naijiria. Ihe nna nụsikwa kịta nna agafe n'ụzọ kịta bụ na asị na ị na-ayọ ndị mmadụ sifa na ị na-emezi yahoo biko ọ bụ na o nwere onye ya etili ya ego ka ị wee goo ife eji eme yahoo ụmụ ife ya eji na-eme yahoo ụmụ ife laptọpụ dem nka na nka ụmụ ife gasị for yahoo business ifere megbukwa gị kịtịkpalachakwa gị anya ọkwefọ ndị ị na-ayọ ndị ị na-enye gị facha ị na-enwere ya esendịrị kọbọ isi adịrọghị mma ewu ọfịa dịka ị na-achọ ihe enye gị ego ya eji wee mee investment imebe bụ ihe gị eji je bido yahoo investment ka ọ bụ ị na-achọ ndị iyi egwu wayo ekwa yahoo nke gị anụnwa ya tanchara onwedo onye ya yahoo tanwe ewu ọfịa nke gị akwefu yahoo nke gị ya tanchara ewu ọfịa dịka